Igbo Igbo ekene m unu, asị m ka onye chiri na gaziela biko na ya eburukwa nabata n'ụbọchị nke taata maka okwu anyị ji ka n'aka bụ n'ụbọchị nke taa bụ okwu famili ndị be nọ nso ha maka ọgụ nwanne ha nwaanyị nwụrụ anwụ mana ihe eme n'ụga biko ihe a ka bụ nke izizi interview emere ma mme ya ever since then because ndị mmadụ ikukala okwu si mee ma mee interview si ma mee interview. Ekenekwa m nwaada jeje menya we interview maka na everybody has been waiting to hear from the horse's mouth. Anyị na-ekwukwa na wee na sọsọ okwu na-abụ ka m nwere ikwu n'ihe a before nene vidio anụ enenechagwo m ya enenugo m vidio ya nene ihe m need ikwu na vidio m na 1 ezinụlọ ịdị n'udo amaka. Ezinụlọ ọbụla pụta udo dị na ya, ndị ilo anaghị abịa mana ezinụlọ bidobe tiwasa onye akwụrụ iche ịma mmanụ onwe onye na-achọ ka etigbuo ezinụlọ unu ịma ha ebe onye kwụrịrị onwe ya. Osimiri anaghị elu onye ọ na-afụghị ụkwụ ya maka na isi m kwube everybody akpọrọ Israel je na nke ya ma o jee mba nwanụ ma prọfet nwanụ ma nọ nso ha ma everybody ma dọkịta ma nọọsụ ma everybody bụ suspect. Isi m kwube na ụdị nke m everybody bụ suspect maka na ihe nji ekwuri ha na ezinụlọ ịdị n'otu amaka bụ na ọ bụrụ na ezinụlọ dị n'otu onye ilo ama mbata ya maka ịma ha ebe ihe na-eme gị si. Okwu mama ha kwu gosi na 70% of ihe nọ nso kwu bụ accurate na ihe nọ nso kwu 70% of it ihe nwaanyị akwu dị accurate na ihe nọ nso kwu. The rest nọ nso kwu bụ nke o ji out of assumption mata ma ga-asị na mmadụ nwere ike na-eyi ihe eyi si na n'oke ọ dị ka ihe a dị ọna ọ bụghị ọna ahụ ka ọ dị maka na ịfụ ha n'anya okwu ya. Nke ịbụọ na-ekwu wee na-ekwukwasị na onye atụzi na onye akasị na onye agbụ maka na na-ekwu ya mgbe ize ndị mmadụ na-asị na nso fake prophet onye nka ma ndị na-asị na nwaanyị gburu ma ndị na-asị na ọ bụghị nwaanyị gburu. Onye nwaanyị a si kwucha kpọchasịa ndị na-ahụ kpọrọ afa ma o jee mba nwanne ha ma Google tigo ma prọfet nwanne ma nke akpọ na fonu ma gịnị nwanne biko nụ ma onye nyere ọgwụ o ji esi na hapụ dị gel na bịa ejewele ebe nwanụ dị ga ejiwe hapụ ọfịs shọp ya ka ebe nwanụ ọ na-eme ekpere na chiatawazi ebe mme ya onye China bụ suspect maka na onye ahụ ịhapụrụ ebe onwe onye hapụ under her care mba ịhapụghị mmadụ under her care dị pụwazịa mgbe ị pụchazi a na-akpọ ya na-akpọzi na fon isi na ị na-anatakwa na-anụ na ndị mmadụ na-agwa na gị na-emezi ka onye ahụ ịma na onwe onye ma edi gel ihe na ọfịs gị mgbe ahụ maka na that place bụ the first incident of ayịmala ahụ bido that place ahụ. Biko nụ nenenu vidio kwa unu mama ya kwu n'ihe ọ kọwachakwara na that vidio. Biko onye ọbụla asị m onye ọbụla dajụọ maka na vidio nke a anyị ewetakwara na interview nwanne ha nwoke bụ Diọkpala nwekwa ihe ọzọ anyị ekwu maka nke a nenegodonu nke mme ya kwa unu. Ọ bụrụkwa na onwe ka isi wee chọọ irichi anyị nwa ịmakwa ịgwa ntị ị ga-akpọ 08035438874. That is the number to call. Mommy biko ihe onyonyo na-agagharịrị na mba ụwa ka anyị fụchara wee sị mba na a ga-ama ihe mere ya na ọ bụrụ ofu onye kwụsịa nwanne ya ama nkwu ewee kpee mmadụ ikpe wee kapịa ya ọnụ na ọ dịchara mma otu ahụ wee sị ka anyị nụ from you wee marụ ihe merụnụ. Biko ama m na ọkwanụ nwa gị ka a na-ekwu okwu ya and ọ dịrị izi asị m ka mkpụrụ obi Ogochukwu ka mkpụrụ obi ndị niile kwerụnụ gara aga ka site na ebere nke Chukwu ka o zuru ike na ndokwa mana biko ka anyị nụ ọnụ gị kedu ihe merụnụ kedu ka esi wee kwube ya bụ okwu o wee dabazie ka o si ada. Na mbụ afọ m bụ Mrs. Azuka Emena abụ m onye ihu akpala Ekwulọbịa mgbe ebe ije dị n'ọga n'ọnwụ nwa m na ọ yara wee nwụ onwe onye anaghị aya ọya ka m si fụta ahụ ya afụta m ya na ọya nwere ike igbu ya ọnwụ anwụ mana ka dị ọya si wee bido bụ na o bidoro n'isi na awụ ya ọ na-eti isi ya o wee kpọọ m na fonu si na chidi m gbadata na be nwere mechin buru ya mgbe a rutezi na chidi ọ na-eti isi ahụ ndị juru na shọpụ n'ebe mbụ Mr. Ike Ọkpala Ọka mena mkpo wapụta na-asị na pin
then anyị ke na onwe ya chọrọ ime travel wee fụzie ka Ọgọst na-eti n'ebe m bụ Mrs. Frank Ekpeke mụ na ya na-ada anọwa ebe ahụ. Frank anọghị ya, o jere ọmụgwọ. Sọmụnwa bụ onye nọ bikọs ọ na-awa anyị na-abụ onye ji apụ nwanne ya nọrọ na-ereri ya ahịa. Then anyị ka enego anya na onwe onye mụ na ya nọ ebe ahụ wee kpọrọzie ọgọ gaba ebe a na-ewe pin. Ha gara wee pin aha that day bi Wednesday oru na Friday ha gakwa kụzie na ha ga-eji tọpụ dị uniform na Saturday ya. Saturday ahụ wee bụrụ bụ atụrụ votu 25 nwa onye nwere ike presidential election. Yes, asị ka ọ dịrịzie n'ụtụtụ mbọsị ụka chefonu mbọsị ụka fụnwụ kash echekwuru m nwa na-ere ọgwụ na Nweke Moses si ya biko ya chọrọ m 3,000 ya si onweghị ego ya nwere because of afụnwụ kash ahụ afụkwu nwa m ahụ na ahụ ya ha na ọ dị ya serious because ọ na-akpagharị mba ya ya sị nne biko ka ihe adịrịzie Tuesday by then ọ nkwọrọ ndị mmadụ ihe taa aga m enweta eto ego wee complete obere ego dị adị. Nwa m aha kwere m nsị ndị nọ na be m ha jewa ụka sọ m nwa nọzibuti ọgọ aha ọ bụkwa na m nọ n'ahụ aha na-egbu ya n'ọka nleta because nwe ihe m gasị na-eme m ọ na-ejegharị nọ na m nwa dị week bezi ihe election aha jizi aka m sibe nri esicha m nri kuru nri nye pụọ Nweke je na nke Moses gote Sprite wetere ya ya nara m nwa by side m na-eri nri nke m ihe dịka ebe 10 minutes omenakpa butere machine m mebiri emebi nwesịrị aka doziere m ka m pụtazi na-asị ka mama ọkwa machine m na-asụ ihe a ọ na-asịzi m na nwa ọsị na ike na-agwụ ya. M wepụta ọrụ na-ajụ Ọgọst ya ike ọ na-agwụgwụ m nsị egwakwa na ọma na gị bịa n'ebe a ya agbachi m nkịtị si ya drip nwa na-akpọ onye ji etiri gị iji aṅụ maka ọ dị ụjọ ọgwụ ya si o ji aṅụ m sị chaka ngwa kpọba na ebe ọ sị o ji aṅụ bakwa n'ime o ribe n'ime aha richa buruzie efere pụta ya nwakwụrụkwa na-akpọ kọọlụ ahụ m nsị ọ Moses nwala na ya na ha aga aga ya si o pikiri ndị ụmụazị Abakaliki ha mana ha akparịfọ mmadụ ihe a ka ọ na-ekuzi nsị ka ezi ọgọ nwa ebe ọ nọ ya sị m lee ya ebe sị nne gịnị ka ị na-emekwa n'ebe ha na ya na-agbọ agbọ nsị ọ ngaziri asị na-agba eriri ka ị na-agbọ ya sị m ọzikwe ivi nye nwa na-aza kọọlụ ama ihe na-eme na m nwa gbapụzi ọsọ bezi ego nwa m ahụ na na-abụ ngidi gba n'ala ya nwata hapụ fon ebe bulite anyị ka o buliteziri anyị na-abụ ihe anyị na-ahụzi iwe otu a ete dọya anaghị adịrịzi etu a m nwa tibezie na-eti si ya Chineke gịnị ewu nke a Jizọs ọkwa ihe aka mụ na gị kpara si ya kedu ụdị wọdị a otu a ka esi anwụ ọnwụ ihe a ka m na-ekuzi onye drip chịkọrọ ihe drip bịa na-elezi ihe na-eme na ya siri drip ya wesa ha na-agbajidozie ya na-apọmpụzi ya nwere otu ha sizi na-eme ya aka n'afọ ma na-adọcha ya ma na ntị na-adọ ya na-akpọ ya iwelitekwa ya aka ha kpam mgbe gbazie ebe m gbabaga n'ime ụlọ na-ebukọta ihe nsọ m nwere na-eme na-akwụ ya ka na-agbatu anya ha na-eti gbaa ihe a ka anyị megidere dị okuku ume bidokwa na-egbogoteta obere mgbe tụtụrụ fonu ji ebe ahụ wee kpọba Ọgọjemba onye ahụ onye Sabat bi opposite n'akụkụ be m ebe ahụ ọ na-emekwa ekpere si na mamakwa nke nna afụ ebe ahụ na ọgọ dakwara ebe a kịta fenti ya ndị ama ma ọka na-eku ume dị nwa na rọshizie gbara bịa na-asị omenakposi nke ahụkwanụ gịnị ya sị ya nna kịta ka ya makwa ihe ya na-ahụ ahụ ebe ahụ kama onye beghị ya ọnụ okwu na ọ dị ka dị okuku ume ọ na-egbogote nye nwa bịa tụkwasị ya aka ebe a kpebesịa o nwere ka o si megasị ihe ahụ na si buru ya bufete na paseji otu a na ebe ahụ ọ nọzi ka anyị si bu ya bufete na paseji bọs kwata ebe ha bi mkpu nwa m tiri na nso na-akọrọ ụwa niile na ọkpụ ọga ọ tiri be m ka ya nọrọ ebe 2 post ma ọ 3 post side ebe ha bi were gbara bịaba mkpu nwa m ha tiri wụ onye nọ be m ahụ agaghị anụdị ihe o tiri na geeti ma afọdụ oruduhuri ebe ikwusi ka mọrọ m ahụ dị nso land ya ritualist ọ dị ka m olobere nke a okwe m lokwu m na-agbozi agbọ mmụọ ọgụ ọbara nwaanyị ọṅụ ọbara na iko m ejugo gbụọ n'ala mụ don worry nwuchere ya finish assignment ya ji n'aka ya ga-agba n'ifim m ga-ekweta na ọ na-eme nweta ọnụ si anọ nso na mkparị ga-adịkwa na too much n'ebe nọ mmụ nwaanyị ashawo nwaanyị ahụ na ashawo si akwa ịgba akwụ onye nke a wee kụọ maka n'ọnụ si mụ mechie ọnụ m ekwuzina ọnwụ ya bụ amara a na-ayọgoro Chineke ka nwa bilie mụkpọ ya n'ọnwa ya ọ ya bụ nna ya wụrụ nwanne ya wụrụ ikwu ya wụrụ ibe
isi efu ọtọ ma nwoge mụrụ m nwa nye wakwakwa m aka n'ọnụ m mechie ha ọnụ ka m na ya na-azọzi nwa ahụ Ogoje mbasị m ọmara ibe obu oje ya buru jebe mgbe o buzi apụ ka nsị nwa akụkwa n'isi na rọd ya fere kpakakpa buru ya pụọ nsorozie ndị apụta n'ihu ụlọ m ahụ si otu a nọrọ mụrụ okwute dị ebe a si otu a nọrọ na-ene ihe na-ene m nwa obere oge Moses buru meshin ya pụta ọ ha nwajibazie esi kedu ebe i bujere ha ya sị ọ na chọrọ obi m ekwukweghị m okwu nya nwaje pụta rum ọgụ ahụ oge atụpụrụ ha nya ọnụ onye sara ya okwu uwe oje mba si ya na rum ji eghe n'oge ihe amerịkịta ọchịgwe n'ụzọ ya krọs ọda chere akwa ọchị pụta mụ wepụta ọnụ si ya gịnị ka iji akwa ahụ eme n'ọgọ si achịta nsị ihe ahụ ọ rapa ka ọ bikọs o nwere akwa nkwara kwacha akwa ahụ akwafọ ọgọsị m dachi anya nke afọ nsị jee natala ebe ahụ ọ dị jee chere ya mesịa rụ mbọsị m gabara ozi nana meshin were gba saịdị ha chịtazie eji akwa ọtasị ya na-eji akwa were ọkwa m gburu nwa m si ya na ejizi ncheta akwa ha si ya ya akwa ha ka o ji echere si ya na ihe ha gwara pa ka ọ mụnwa binizie n'onwe m baba dọọ aka n'ụzọ ya wụ na ọ kpọchie n'ụzọ were kii nsị anye m kii ya nye m kii mkpọga ụzọ chetara pai ofu sketi na ofu polo tọtụrụ watapruf dị ebe ahụ wụ ya na amachi enye nwaanyị m kpọchi ụzọ ahụ ọsịsọ nye eki ka ya were kii pụọ na ọgọ si ya wetara ya kii si ọgọ na-asịrị gị kpọchi ụzọ wetara eki ine nwa ọsagara anya wee si ebe a o nweta na onwe si m onyekwe gị ki ya o bikọs m na ga ebighe ebe a adọ m ụzọ bụ ntị iki na-akwe m n'aka ka nka na-agbarịkọ m aka maka eji m aka jide nke a otu a m kpọchiri ụzọ ka m kpọchiri ụzọ na-ahịapụta ki ya agọ m na ka ime na ya na-abọzọwa ki m wee si nata nwa m ki ya mma na ọgwụ wuluku mụrụ m aha nna m wuluku si nata nwa m ki ya mma na ọgwụ ekwulọbịa ka m si eje m si otu adọ ki ya aba m ọnụ ya agbọjika ya n'aka ya m ji ejidezie nke ọzọ n'ihe na-achọ ịgwa nkịta wee bụọ na ya bụrụ dis gel jem krọs ebe ahụ ya were mma bee m isi ya ebe m kịrịkịrị m si mmụọ nwa ọbara m si emechaa mụ na gị na-aba anyị mara na onye na-eri ibe ya oriri ya na kọmpand a si otobeghị iri ibere m ekweghị ngịriteli si ya wee oke ite anyị dọbara n'azụ ebe ahụ anaghị arụ ọrụ mụ ka ị chọrọ ka iji wee wulie oke ite ha ji eme ekpere o nwere oke ite dọ ebe ahụ o ji eme ekpere mana nke ya ahụ agwaghị ya eziokwu ọ nweghị ihe ọ chọrọ ka ọ na-ahụ na ya o nwere oke ite n'azụ ụlọ o nwere oke ite dọ n'azụ ụlọ be mekwa ihe o gwukwara n'ala dọba ebe ahụ were ihe dị ka sọsụ ba n'etiti ya mgbe m na ya na-akpọtụzi apụtazie m Ogoje mba na onye nke otu ndị ọzọ na-apụga be nsị m so ihe a mere kịta m ka nwee ike ọnụ m ji ekwu okwu m hapụ na onye a ya kwuwe n'ụsọ ya ekwuzighị m okwu ya bara wuo pụọ mechachigata kpọọ Moses na-ere ọgwụ gị eje wetara ya snapụ na shọpụ ebe ahụ nnọkwa ka anyị nọ anyị na-ele gịnị bụ kaikai snapụ ya gbara baa jee weta ọjị cheta ọmụ cheta akwa anyị nọ n'ihu ụlọ ahụ so m nyaba ma m ihe o mere ọ ba n'ime ụlọ ọgọ wee medite n'ime ụlọ ebe ahụ mana kọmpand ebe ahụ esoghị m nyaba mụ na ndị a nọ na mpụta ya gwodoro ebe n'ime ebe ahụ gwodoro chapụta tarazie ihe anyị hụziri mgbe ọ na-atazi mmanya ọkụ ahụ ntara ya si n'ime ebe ahụ tara ya pụta mpụta were spidi gbara pụọ na m ụlọ dị n'ime ebe ahụ pịawa dị bọtụrụ ebe ahụ mụ wepụta ọnụ na-asị ndị a nke ọ wụzi ekpere ka ọ wụ kedu ha sị m mechie ọnụ ka ndụ ka a na-azọ si zọba ndụ sinsi aha o nwa m wee nọ ebe ahụ 1 week afọ m nwa m anya oke ibiri ka m nwụ ngwejekwuo prọfet Dan ọkpara uke eje bikos mgbe ihe a mere ejere nkọrọ Dan si ya mara sinsi a m gwachara gị ihe afụbeghị m ọgọ bikos onwe na otu m ga-ezi eje n'ebe ahụ ọ gwagwere m ahụ na nkros ebe ahụ ya were mma bere m isi na o ji agbanwe mgbagwo dị ọkpara ma sa m onye kwenu ha eje sa nye ji bịawa ka ị kpọrọ m ndị sekuriti gwa m ego ole a na-enye aka ha sịrị m nje kpọrọ nwa mara ebe mkpa ya eje ya sị m ọkwa anyị nwere akwamozi m jewe akwamozi mgbe m lọtara m kwere ya laa be m na-asa ahụ ịkwado akwamozi ahụ na-ebesa akwa m kwadocha jekwuo Ogoje mba si akwa masị nsị ahụ ebechara be m ihe a mechara nwa afụbeghị m ya nwa chọrọ ịfụ nwa m aka mma aka n'ebe mkpa ya eje how long ka ọ nọrọ ịnafụrụ nwụrụ ya 1 week ka ọ kpọrọ ya debe ya ebe ahụ den oje mba wepụta ọnụ sị m na m nwa na nwa m ahụ na ọ na-agwa ozi olu ka ọ bịara na nwaanyị nwere ike ibe ebe a m ji echọ pishọ weta nke ọma na ya nwere ike ime ka ya na-eme tru dat pishọ so ya wa aka ya ga-enyere m mbụ dị prọfet mgbe ebe aje chọba na pishọ ana m eweta ihe m edebe ha kwagata nwụ m
ndebezi anya na-ene nke o jiri ya kalenda ya mgbe o mere kọmputa m werezie nke ahụ rọsh aje wejere ya ya sị mgbe ebezi na akwa m jebe na ọ ya adị ya mma m kwere ya ihe adịgide 1 week ya again ga-emezi 2 weeks bụkwa Sunday apụta m ụra n'ụtụtụ si n'ime room na-apụta a na-eme mọmị m tọọ nọ ya were ọgụ ahụ nsị ya nne ka ị mere ya pụ ọsọ na-agbazi ọsọ mkpọ nwaanyị mana ya na-agbabisi ya biko nne bịa mechite ụzọ wee ya agbapụ mma mere ka emechi ụzọ mana ya na-abụ gụrụ ya otu a anyị anọrụ ha ala n'oche jọs otu a si nwetagodi egwugodi ihe na-atọ m ụtọ kpọrọzie esi apịa m wee kpọrọ ya jebe na nke Dan anyị ruo Chineke mee ebere ọhụ na Dan nọ ya oke ya nwa ji aka ya si ebe ahụ pụọ ebe ahụ edobere ya batazie na nke gị kene gị i respond ọ bịazie ka ị bịa nso ọ gbaba ọsọ anyị wee jidezie wee kpọrọ ya jebe na nke Dan mgbe anyị ruru ebe ahụ Dan na-asị ya nne gịnị ka a sị na-eme gị ya asị ya dadi ya ma dadi ama m ihe na-eme nne biko dadi nyere m aka ya sị ọkwa nwa m ka iwe ji m enyere gị aka nwa ihe ya eme gị ya sị ya o mụ na nwa m ahụ na-etu a na-etu a Dan ba weta ọgwụ fifre ṅụtụ mmiri o Dan ba je weta ọgwụ nyebe yokwa ha na mụ na Dan nwụọ si nne ṅụọ ọgwụ ya na-elu ilu ya nara m ọgwụ nwụọ ya dịma weta ihe nsọ tebe etesịa ya ya dina na n'oche dị ebe ahụ m gbarazie batabe m ya chọta si weta na ọgọdọ wejeri ya ka m nọrọ ala Dan sị m na nje emebe ihe nna eme m nwa lọtazie mgbe anyị gasị mbụrụ ite m ji esi ofe dọị n'ọkụ ka m pụta were nnu n'azụ ụlọ lekwa ọgọ ọnụ ka o kpọkọzie akwa niile ahụ m chere ya na-atamuzi atamu gịnị na-eme ya ọgọ gịnị onwe dadi ọmakwa na ekwetara na ọnya si ya laba si ya na asị gị laba na otu anyị dị si ya asị ị nwere ike Dan ama ha mgbe pụrụ n'eziokwu ya niile si ya ngwa n'oru ala n'oche kpere akwa ha ji ewusa ya ebe ka nsụkọtazie ewute ndị a ya agaghị awụsa akwa ahụ ebe ahụ ngwa n'oru ala n'oche mba ya na ha nọ n'oche ngwa mba o ewe ebe ka ya chọrọ ịnọ m si ya ngwapụta n'chere ka nza ya aza n'ala nkịtị nsị ngwapụta ya na oji ebe a nọrọ kịta nsị ngwapụta ka nzachapụ ebe ahụ na aja dị ya ewere m azịza na-abịa onwe ya ebuche m gbara nye m ka m jidere gị wish ihe ya nwa nọ na-ekwu wish woman amusu wish you are a ọ nọ wish na point gị na-ekwu ụta mụ nwa na-enezie na-asị gịnị na-eme ihe a si kedu ihe na-eme ihe a ọ na-azịkwa ịbụ aja na-achọrụzi m na-aga nsị tọnụzie ya kwe m n'aka akwa m otu a dọmva ya ịhụrụ ya kịta ịhụrụ ya ka ịfụcha ka ndị mmadụ fụsịa mak niile ya bụ ihe nwa m ahụ mejere m che ka mfụ this one ka dị fresh then this one ka dịtwa a bit out okay mgbe ochisi ike wee sachata nwa onwe m n'aka ya gbamaga tụtụrụ foonu mkpọba Dan si ya ka isi wee sị ọgọ ya laba ya sị m mba kwa na ya gara ri ozi na nkwọ mana ya nọzi ebe Salvation Army ya na-abata abata si ya ọgọ ọ na-emezikwa ka onye ara ọ ka na-ete minisi nji kpọpụ ya moto ya sụọ na amabi m ya akọwa aka na geeti nsi asịpala kpọgheri ụzọ ya abata ọ nọzi na-ekwuzi ihe ọ na-ekwu na-akọzi Dan rush ya were olive oil o ji tụọ ya ebe a tee si m ngwa mana ya na-agba isikwa apịa mgbe kpọrọ kpọfee ya na nke Dan na-arụzi ebe ahụ dịte nwuruzie wọs ihe ọbụla mmebi Dan je weta ịga tie ya n'ụkwụ were nwere eke je butenu moto ya pakịrị be m nwalazikwa gbanyụọ gaasị m were jirizi n'akwa bịaru nọnọnụ na-elenu nwa m anya n'ihu Dan na-ajụ m nke na-ewu gịnị m nwa na onwe m gọba ọnụ na-ele Dan ya abazie ihe dị na asọm na ya ga-arụ ya ọrụ echi ka e wee mara nke na-eme ya ji emegode di festival na echi wish Dan mere ya mechaa ya nwee ike na-arahụzi ụra ya atụpụ ya ịga o wee kọbara ya na nọnso kpọrọ ya ga obodo a na-akpọ Ishan na nọnso kpọrọ ya jee obodo a na-akpọ Ishan Dan sị ya gịnị ka ejere obodo nwe eme ya sị ya na ha jere akpụkpọ afa eruo ebe ahụ sị na m ụwa musu m uwu wish bute ihe ndị ọzọ ha mere ebe ahụ ya amazi ihe ha mere oke mgbe emechara ihe a ka ọ na-aghọtazi onwe ya ka ọ na otu a si kọrọ gị ya kịta ka o siri kwu bute ihe ndị ọzọ emere na Ishanwa
ya nweghị ike ịkọwazi ihe mere kama ihe mawo na agbala afa si ya na m wụ winch dan wee gbaka si ya nne m n'ụlọ wụ winch ọwụ winch mgbe ọ na-ata ahụ ya ọrụ kịta ọ na-eriju afọ ka ọ wụọrọ ụnụ winch ụnụ na-esegbugharị nwaanyị mmadụ dan baba mba aha baba bacha ya si ya ọma mụ nwa na-elezi ya n'anya si ya lekwe ndị m butere gị nakwa eri ya na-eri ndomi ọ sị m ji esi eri ya eburu m ndomi inu nta buru ihe ya bụrụ ndomi kpuo ihu n'ala gwọba ya n'aja gwọcha wee chirizie tara na-ata n'elu mmiri nkutere nye ya nara m mmiri kpụrụ n'ọnụ hapụ n'ihu m bụrụ nke dị na ọkpụkpa m tụpụrụ n'iko mụ na-ele si gị na-ewe ihe ahụ bekwere m edi a anyị ka nọkwa na-eje dan na-eme ono nwere ike anọkọta dịte m bọs kwa dan tikwa ya na ịga mbịa ịsa ya ahụ ya atụpụ ya a sị na m jiri mma gburikọta nwa m ahụ aka na ọkpa ahụ ya niile afọ ha nwa agbọghọ na-ete ude anya ndụ n'ọkpa ọ gaghị agbụghị ya sị ya okwu ama onye pịara nwa m ịtarị ọ mụnwa gburi onye mara ya ọla mbọsị ọ kpọrọ nwichi ahụ and mgbe ahụ ihe na-aga orubeghị na dị steji mgbe ọ kpọrọ nwichi ahụ kpọmkpọmkpọkwa mma ya ofu ụbọala si ịtara ịkpakpakwa nwichi again mme ị ga-egwu si awụ nwichi tagwo ụnụ mgbe unu pere mpe ya wekọta ọ na-achọzi onye ọ na-achụrụ akara aka ka m wụzi winchi dete ndere chi ya efo m bịa asa ya efuzie na ọ nọ na menstruation m saba ya ma asacha nwaanyị na-ebe a nsị achedoro m ebe a nna je weta pad bịa tiri ya iyi ya kpọpụta dansị ala ego o si nọrọ dansị mba o na nwekwa ebe o ya anọzi be ya m kpọrọ ya laba n'ugbo ọ nọzụrụ m akpọta nsị a esimagaji akpọrọ onye a otu nwa dị jebekwa be m kpọọ onye nke ọzọ je mba ya sị kpọta ya na nke n'ihu Chukwu na mmadụ akpọrọ m ojemba akpọrọ nyeje na nke ojemba erughị nso duto ọnọdụ ahụ ọ nọ na ya o bute ọgwụ dọwara nsọ nwunye nje buru na-enye ya ebe a ka ọ nọ 2 days dete ngwuruzie worst mgbe nwa m bịara akpọrọ m na mgbede m buru mmiri ọkụ bịa nwee ihe nwụzidere kama na anyị megide okuku ume ya egbogonitewekwa ifo Moses nsị wetara m oral drip na Sprite jamzie ome na mkpo na-akọrọ ya ebe ọ na-eje ha na-agbakpụrụzie bịa ha nyegidere m aka n'abalị ha megide n'owe bifozi akpọba Onyeka Reverend Onyeka ọ na-aza ya just na-ekwu ya wee sị kpọrọ nwa agaba ụlọ ọgwụ Reverend Onyeka nna Jefo se kpọrọ ya jebe ụlọ ọgwụ first ka etigodiri ya drip so ọ na ụlọ ọgwụ ahụ anyị gabaziri wụ Chineke ịtọ m na-agbụ n'ọnọdụ ya bikọs onweghị mgbe njere akọ ndị mmadụ ga-ekwe anyị were n'ụlọ ọgwụ ahụ njinji wee na-eji dọkịta ekweghị emetọdụ ya ka ọ sị m si buru pụba mechazie ma Chijioke ọkpala ọka ma omenakpọ ma osisi na-ere ọgwụ yabaziri dọkịta wee nabata anyị buru nwa m bukpuo ha wee bute ma drip ya nyebezie tritment ahụ ka enyegidere ya that day the second day third day dọkịta bata ward round chi ọchị mụ na onwe m chikwuo ya sị m na ihe niile bụ ihe a na-achọ achọ n'ahụ ya na ọ pụtachana ma ọbara ọ tichara m ọbara 2 pints of blood 3 ka o kwuru akwụ ụgwọ mana ihe ọ ṅụziri wee bụwa mgbe m gwarịbaziri ka ọ ṅụtapụ the third one asọ ọbara agwụ mmiri na ọ dịgo oke butela ọ ṅụrụ aṅụ ọ bịazie na-echekizie si gịnị meziri na dis girl enwebeghị ike isi ebe a bini na something is wrong somewhere na ya gwagwa ihe kwesịrị ka ya gwụọ ma nwa ọkụrụ isi na nsị ya ọkụ ọzụgo na o nwere mgbe ọ kụrụ m wee ya ha akọwa o wee shi ọnwụ na a ga-eje test CT scan n'Ọka wishi m anyị gbagagidere eje ejesa eje ha eje mmecha anabata sisi kpọba ndị ha bịa buru anyị ka anyị jebe ndị nwe abịa so with treatment niile ahụ emere ya ọ bụ na ọ dịgo normal test niile adịgo normal yes mana o kwebeghị asa anya ma ọ bụ ikwu okwu yes ọ naghị emegharị ahụ so dọkịta sizie na nke a karịgo na a ga-eje mara ma o nwere ihe mere ya na brain okay so na ya zi ka a nọ ije ihe ahụ dọkịta gwa na ekwere na 60,000 asị ha bịara for the CT scan yes okay mgbe ha bịaziri mụ na-akpọchekwuzie the driver na-ayọ ese ọkwanụ nwaanyị aji akwụ 60,000 ahụ ọ na onweghị ihe a na-esekwu ya driver lekọta ya anya si ihe mere na-ewu ngwa si wetazie 50,000 na o nwere ndị ọ ga-ebutekwa na epulu ọbịa so ka ekere anyị ego ahụ ekere nwa m ụnụ nta bụ nọ nso si ya na-ebu amụma nwere nwa nganga ego o ji n'aka ọ na-agụ o wee na mkpọ akịta ọ na ha ebugharị ka ọ jụrụ si ya ọsọ ego ole ịchakasị ya nọọ 50,000 ya were aha ego ya fọị na-akpa
nwa ya ka na pọs ngweta ATM si biko Russia ga-emere ha transfer ka m pụbagodo akpọba mgbe nta a na-ekwu ihe nta ya were ihe akịta were see nwa m ebe ọ tọgbọ ka ogidi nkụ na moto ahụ o were fon see ya picture post wee na-akọrọ ndị mmadụ na kamgbe ya na-ebugharị nwanne ya nwaanyị na nwebeghị ego ya ji eri nri na agụụ na-anara ya nwaanyị ụmụ ya mgbe bata anyị wee jechaa mgbe o mechazi the transfer ha bata na-agwa driver na ya emenere ya sị ya na-ahapụ ma ya enweta ha alat anyị nọzi ebe ha wee na-atị nwa obere drama nwa be Samankwe ka ọ si abagharị m soro njem nọ nso osi nwa be Samankwe bagharị m ma ya na-eme na mkpọ ọ na-ebugharị kịta gbazie moto wee chọrọ m bịaba driver sị ya na ihe a na-egbu oge bifo ọ na-abịaru agọrọ ya erugo ebe ha na-anata na sị mana onye na-aba na moto nwata ọ nọ na-asị nwa be Samankwe sị ya ijikwa kash ka ọ ruo na-agba isi onwe m na-agba isi onye tọgbọ atọgbọ n'afakwa isi nke gị dịbọsị eji kasị m si anọga m na spana wee pụtasị ihe awụghị iji ụmụazị na ọ bụghị ọrụ ya na-arụ na ụdị ọrụ ya na-arụ ya baa isoro jeme na omenakpọ biko ya na-ayọ gị ebe ọ bụ na inyewe ego n'aka gị nyere uwe n'isi gị soro banye ebe ọ bụ na ọ kwụọ n'ụgwọ omenakpọ wee banye anyị wee muvu ejebe ejeru ebe ahụ mee ihe nwa otu nwe si eme onwe ihe nwetara ihe nwa ka ha kpọziri na anyị ji akwụ ahụ ụgwọ were mee the second one after ha na dọkịta kpasịrị okwu sị ha ji so after the first CT scan asị na o nwere ihe dị wrong with her brain okay dọkịta ọha mazi ihe ha kwuru ya were mebezikwa nke nwa mere the second one nke emechaziri asị o nweghị ihe enwetara ọ dozie onye nke a na-eji akwụ ụgwọ nke ahụ emere enwe ihe enwetara na ya ha na ya akpọtọba nsị bịa were ihe transfer ahụ ego ka anyị si ebe a ego ahụ wee pụta 85,000 naira anyị wee jechaa ihe ahụ lọta that day ihe nwa ha tiri na moto bụ foto ihe ahụ ha webagara ya dọkịta the x-ray photo film mgbe dọkịta kpọziri ya ịbara ya sị onwe ihe dị n'ime onwe rizọtụ dị ebe ahụ anyị pụrụ na nwere ike sendiziri ya na WhatsApp chifo n'ụtụtụ okay dọkịta meziri interpret so na o nwere ihe dị wrong mba nwebeghị rizọtụ ya fụrụ n'ime ihe ahụ ha tiri na ihe a na-ediri adịghị na ya then chifozie mgbe ha na-esendiziri ihe anyị abịa nye nwa bịakwara ịfụ anyị ebe ahụ weti ndị nọkwa na wọdụ ebe ahụ ya were ya bịa sị m na madam na nwoke n'ihu mọchitin ya fụrụ dị na ihe a kịta ga-egbochi disgel isi ebe a bili na nwa obere fọt nwa ihe dị ebe ahụ sị o nwere ka o si kpọd infection mana na egote ọgwụ a na-agba ofu injection 10,000 a ga-agba for 3 days asị ya jiri egote o gotekwere na ọgwụ ahụ ọ gbara ya mụnwa fili na ọgwụ ahụ ka ọ gbachara ihe ọ chọrọ na ya o nwetaghị ya ya wepụ ka anyị si ebe ahụ na ọ ya aha na ọ dị complicated ya something is wrong somewhere ka o si sọrọ ya okay the doctor said that something is wrong somewhere na onwezi ihe ọma nwere ike igbochi dis girl isi ebe a ebiri so mụnwa wee na-eche echiche na-aga back asha na aha ihe ejere na ime ọ mmadụ ka mbụ mgbe kpọọ nwa m na God mkpa si na nwa m na-anwụkwa ana m ebugarịkwa nwa m ya sị m ka nwere obere nwa nsị ya mba si nke obere aha last born m aha na-agbari ya sị m ọ gwakwara m ebe na nso kpọrọ ya je okay the man of God ị kpọrọ na phone bụ ihe na-agwazi gị azin n'ụdị ọfọ ọ na-afụ ma nwa gị nwaanyị ọ gwakwara gị ebe na nso kpọrọ nwa gị wee jee na o nwere ebe ha jere m si emekwa ihe ọ gwara m ya sị m ya agwagonu m nọ m ka na nso chọrọ iri the thing wee backfire ọgọ n'ihe a gwara ya ma ebe ahụ meteghị ya ọfụma otu esiri gwa ya the thing nọ ya nwa ọ na-ekwu and before then ikwere agwa the pastor that na nwa gị enweghị ihe ọ gwaburu ekweghị m agwa ya okay then o were kwube ihe a na fonu ekwucha even akpọrọ m ndị na-ebe ahụ etiri the phone na speak out a na-anụrụ ihe a na-ekwu mụ na asị ihe na ojeta ahụ eziokwu ka ọ bụ asị m gbakwa nkịtị o chief m kpọchigakwa ya yọbasị ya biko Jizọs nwa David si merenụ m ebere na ya anaghị eti aka n'ụdị ihe ahụ na osimiri anaghị eri onye ọṅụṅụ kwụ ya na onye nwere ka o jiri hụ maazị ụka nza ya sị m the more you look the less you see mụ bye bye ya maka the pastor kwuru nọ maka ọgọ nyobere ka o ji wee fụ na ka o si nọrọ arụ ọrụ ọchịchịrị n'isi nne ya jecha bata ọgwa ha m and mgbe ọ na-ekwuzi ihe ahụ wee na-agazi back n'ihe nna afụ n'ebe onye ahụ nọ o nwere mgbe ọ gara ije ọ gara bata ebe after 11 nke abalị mbacha mba awa ahụ o jiri bata na be m chi ya efo oke na-eme eke n'ụtụtụ bidozie from dia na-asọ m asọ ọ na-achọrọ ịbịa dị m nso safe ọ pụta ya na-agara onwe nsị aje m emechakwara nwana ihe na-achọ ime omume a na be m the thing wee dịrị ozi mgbe nwa dọkịta babaziri mba asị agbakọ bil ya agbakọ 100 and akwụ ụgwọ na ha dị second one ka m wee mmanụ m nwere ebe m ga-enweta m ga-akpọ nwa m aja ọkwa ambulance ka m ji ebugharị ya ọgụ omena mkpa wee kpọba prọfeti Onyeka
high priest wee kọwachara ya yọba ya si nsogbu adị kama na problem enweta ya na-eme travel na ya yọ dọkịta ma ọ ga-ekwe ka anyị ka nọrọ ebe ahụ ya bata na Monday evening Tuesday anyị ebudata anyị na nke ya nwa gbapụje yọba dọkịta kọwachara ya ya kwete anyị nọbakwa bido mgbe ahụ wee nọrọ ruo mbọsị ụka dọkịta gbaka ebile m n'ụlọ na m kpọrọ dis girl si ebe a pụọ nọ na blọkụrụ iwu na ọgwụ ya mụ na anyị na-ekwu ihe a na onye nke anyị bi ebe ahụ were sikwa onye ahụ nwaanyị ka ọ bụ gaghị esi otu ahụ agwa ya okwu niile at least otu a ya na-abịa ebe a i chere ya ụfọdụ ihe ga-eji aka gị gwa ya prepa biil gị ahụ mana ọ gaghị awụ n'ehihie ya abalị ka ha chọọ otu a si ebi ya ala mgbe a na-emezi ihe ahụ kpọrọ na onye ka na-agwa ya ihe dị onye ka si asị mụ buru nwa ahụ laba n'ugbo na ya bịa were holy water ga-efebe m ahụ mụ buru ya laba na onwe ihe na-eme echi ya bata echi ji ụbọchị ya bata dọkịta gbakọ ego ya 39,000 akwụkwọ ya kwụfọ 16,000 ebe a 10:30 to 11 onye ambụlansị bịa anyị ebu ya bulọta anyị n'ụlọ aha ka m nọ na Monday ya wusi 30 na nso kpọrọ m ndị yutu ụmụ eze a na-ama arahụ na mgbe ahụ ka ọ na-eme ka ọ na-ebu m a na-akwa na geeti ngwogwogwogo nsa windo nye anya pụta kpọghere ha ụzọ na o mere nwa agbọghọ asị na ebe a na-agbari nwa agbọghọ yutu ha masị m pịarịkọbara pịarịkọcha si m onye pịara ya meghere ha ụzọ sa na eru m ya ebe a hey ọkwa arọ gịnị ọkpa ya nke na onye ọnya aka ya nke na bikọs otu o si dị na n'ụlọ ọgwụ aka ekpe a bịara buo drip nnukwu zaa dọkịta wee sị ndị nọọsụ ha wepụzie drip asaịdị ya transfer ya n'aka nka ya bụ ihe nwa m pịara ya andị mgbe dọkịta na-ekwu okwu si wepụ ya drip a na saịdị ya nọọsụ nọ n'ụlọ ọgwụ a n'ihe dọkịta kwuru ya pụzie sọ mụnwa pịarịkọrọ ihe ma ọ bụ eziokwu dị n'ọnụ ka m na-ekwu kedu ebe emebere kedu nke a m kọwara ha otu ọya si bido kọwa kọtuo chekwa ma mụ na mmadụ na-ekwu ihe a na-agwa nkịta m bịa nwa gwazi echi by 10 o'clock sị m maazị makwa ebe a na-eje exam kedu otu m ji esi hapụ nwa ya ebe otu ọtọgbọ ebe a bịabala ụlọ na nwa agwa ha agwachakwara m ihe a gwara m si oke anụna m ihe unu kwuru chifo ten nwa akọwa m bụrụ meshin ruo ebe ahụ mana nso ha ncha nọzi ebe ahụ na-eche o mere ọnọdụbi ọkwụ nwa be ya riri ego o jiri bidoro ya anya na Lagos na-abịa na-ayọgharịrị nọ nso bel ụzọchukwu eze obi na-ayọgharị nọ nso bel nọ n'azụ nọ nso otu a wesa nwa agaghị na ebe a mụ na nwa m na-akọ akwa esi ebe a pụọ ha sị m na ọya utu ụmụ eze ka ọ nwere ọ gaghị apụ nsa ngwa na ụlọ anyị kọrọba ha emechasị ya bilie pụọ dịbọ bilie pụọ nọ nso kọba na ọ mkpu ọga ọtiri bikọ ọsọ ọma ihe na-eme nwa otu ọya aha si bido ọmụnwa na-akọ etu ọya aha si bido ihe ọ gwara ha bụ na ọ mkpu o tiri ka ya nọrọ were gbara bịaba mụ na ya azọbakwanụ nwa aha na-azọ ya ọha nwasị m hapụ nwa na ya jikwa kpọrọ dị gị jee cherubim ndị na-aka cherubim ma ndị jiri ebe ahụ dade na ọnọbe ewe na cherubim dịcha mma akpọlata ya n'ụlọ onwe ihe na-eme na ọkrọs ebe m ịvụ na ihe niile dị be m wee pọchi ubekwa dị gị ma agwaghị ya nna nsa m na onye anyị nwe ha akụkọ onye m na ya na-agba na-akọ ka ọnwa ole m matara ebe ahụ sa ihe mkpa m ka nwa ndị igodo adịghị sa ana m apụ onwe ya na nwa ha nọ mụ bịa ka ekpe ekpere nsa mụ na onye ji ekpe ekpere mụ na onye a onwe ihe m na dis boy na-ekpe ụnụ na ekperebe ntọ na ọ pụọ ma nke ọ na-akọ na ndị ekpere bịara n'ụlọ ọgwụ achụọ ha jee n'ụlọ ọgwụ ahụ ọnụ ga ka ọ dị ọ bụrụ na o nwere onye ekpere bịara ebe ahụ wọk out okwu m ya nwa so gbasa aha agachana ana m nwa agwazi nwanụ bata maka Biden onye ka bịara bịa rụọ nwa m ahụ ihe dị iche dị n'abalị ahụ ụtụtụ ihe dị iche dị nwa aka m ọfụma jee toilet kunie obilibeghị ebini mana ọ ṅụrụ aka m ọfụma wute ihe dọkịta tiri m eji enye ya aka m bikọs aka na-etikwara drip mana obilitebe ma ọ na-asaghị anya ha na-elegharị ya ya nọkọta dịte oke o mepego anya mgbe ahụ ya arụchara ya n'abalị ahụ ka o mepere anya okay n'abalị ahụ ka o mepere anya m hụrụ ọrụ improvement dị na ya mana ọ dị nke o nwere sọ ebe eji a na-atọmentịgharị ya ebe ahụ chi efozi ọ bụzi ihe m hụrụ ụnyaahụ ka m na-afụ nwa na-etiri drip bịara na-elekwa mana ya na-abụ na-ele etikwara ya anyịcha ya ka m tirie drip bikọs ehichichana m na-eweta aka ebe tara akọtazi m ka okuku ume ya ha siri tere m mkpọ onye nke ya kpọghara m onye na-enye osisi bịara lecha ya ha pụba mana ọkọtasị m na okume ya ha dị akwa na mma m na-ekwuzi na ahụhụ a ntara si nsogbu adịghị ebe kwata to 6 nwa m aha nwa ke o nwere ihe okwu so okwurozie anything at all okwu ahụ o kwuru mgbe ahụ na-asị nọsị isi okenye na isi oke okay the last okwu ya okwuru bụ the last okwu o kwuru for 2 weeks ekwuzighị okwu nwa okay the last okwu okwuru bụ nọ nso is okay
nonso ozugozie nonso ozugozie ya wụ the last okwu o kwuru okwu ahụ o kwuru 2 weeks nwa m ahụ ekwu aha pekem isi kpurukpu ya agbatịkwa otu ọ nwụrụ kịta so nwa m aha nwa na mkpọ na mkpọrọ ndị ụmụnna onye nke buru ụzọ bata aba ebe ahụ nwa m nwụziri ejeziene ka akpọ agwa nọnso ahụ eru asị na nọnso jere Ebonyi steeti na ọ nọghị ya so mụnwa na akpọkwanụ agbago m nwa m abi Lagos nwa m kpọchia ma na ụmụnna Dị ọkpara gị? yes ya kpọzie ma sị na wikwe ya na ihe nwaanyị na-agwa kịta na nwanne nwaanyị nwụrụ and na ya chọrọ ka ụtụtụ ka enyi ya ga-amụ ụzọ ba moto from Lagos bataba nwa m ahụ mechakwa kpọọ m sị m na ya agbagochia ma na ụtụtụ ọhụrụ na ọbịa mụnye fonu ka ya na ya na-abụ kpa so n'abalị ya hazi mgbe si ka m kpọzie vice chairman na ụmụ eze ka nsị na ya na-ekwe so mụ na ụdị mmanụ na-ekwu na fonu na-asị na onye mụ na na-ekwu okwu a dịka ọ nọ na be m meghere ụzọ pụta na-enezi na dị mmanụ na ọ nọ na nke m ya na-asị m nne gịnị ka anyị na-afụ na WhatsApp pita m nsị ya WhatsApp kwa ya sị na ihe a na epostu one m nsị o ji ahụrụ na nso postara ndị ọ nọkwaghị ya ọ nọkwa asịkwa o jere Abakaliki ọ nọ n'ọnụ ga nsị ya mba ihe a na-afụzi na be m aha boys riga anyị ga-agba ụlọ ọkụ anyị ga-esi ụlọ ọkụ n'abalị a ọ pụta na nwaanyị a ka egbuo ya ọ mara ka ọgọ si enwe ya pụta bịa kwuo onye si na ọgọ nwụrụ anwụ ya kwuo m ndọ ụzọ mgbo m daa na aha na-abasị na kedu ebe nke a si họpụtagoro ụdị nka kraụd na-abata mmụọ n'abalị ahụ ya bụ tụtụ fon wee kpọọ chief sekuriti si achịrị ndị sekuriti bịawa ebe a abana m n'ime ụlọ kpachi ụzọ m ihe ewezụkọta gwogwogwogwogwo ebe totu ka ụmụazị ajila nke abalị yes chi efozie the chairman bịa mkpọ ya nwere fonu nye nwa be m ha na-agbakwu ekwucha chairman sị m na nwa m osisi kwadogote esi eli ọgọ mana na nwa m awụ nọ nso anọghị ya kịta kpọrọ mmadụ na-agwa onye ahụ na anwa ledisde ya bata ya were polisi wee kpoo ndị mmadụ ya nyụọ ndị mmadụ anya ụfọdụ nọ na-akọ na-asị ọ ya bụ ji ọkpara azụ ụka onye nke ọzọ sị ya Simon Obiefu na sị ya o mekọta akwụkwọ cham kịta ya mana na m jiri aka mgbu nwa m na ya bịa n'ụlọ ọgwụ eleta nwa a m were aka gbado ya n'imi na m were aka gbado ya n'imi bikos mgbe ihe a mechakwara damis dịka ọ bịakwara mekwa ya obere meze m were aka m tinye ebe a dete na ha na-achị ime m tizie aka m otu a ọ sị na ya fụrụ m laif na m were aka m gbado nwa n'ime etu a na ọ m gburu ya na ebe a ka ha chere m ntọ na ole ya atọpụrụ m n'ọnụ m baa ime ụlọ bịa lezikwa kraụd bịa lee kraụd mkpọ mba m zonal leader ya bịa m were kaadị nwa m nyesa wee jebe n'ụlọ ụka ya jechapụta sị m na m lee ha kaadị m were na Chidike nsị ya were ha kaadị ya bịa nye m na o nwere ụdị ndị a na-afụ were na-eme ụdị ya m nara kaadị kene edowe enwere akwamozu enwere opoziti metu a mana ọ na-asị ha na-esi ozu ahụ ha si ebe a gafetebe m onye ka Chidike m kwadochaziri akwamozu dutu otu anyị si eme a na-emeso ya eje ihe ahụ ya abịazie ka ọ fụ nwa m aha kpere ya ekpere wee jebe nke ọ na-eje ma ọ ka je sobia ma o ji ha sobia anyị dije mee otu ahụ okay ihe o ji wee sị ya were kaadị jebe bụ da because need committed na church so na ọ bụrụ ihe a ga-abịa sị gị ma iji ụgwọ ma ijiri ụgwọ mfe lie nwa gị onwekwu ụgwọ ndị ọsọ nsọ dị sie eso m na ndị na-akwụ n'ego because of ihe gbasara ego a na-ejibeghị ekwu Chidike na-abatazi ha ekweghị ya bata ha chụpụ Chidike na ọ gaghị eti isi ebe ahụ akpọrọ ya bịa lie ozu ya bịa eli ozu na ha ga-awụ ya fon ha ga-awụ ya kọndem ọyịl ha ji eme nke nwa omenka anyị ka ọkpara ọka ekpara Chidike mba ebe nwa m nọ ya kpebere ya ekpere kpechara ya ekpere ha tọ ya ụzọ ha tụọ Chidike n'ụzọ ha Chidike ngara ha pụọ ọzọ ka ha mekwezi muvi ịgazi ekwulọbịa ha bịara ka omenka kpọzi na fon mụ na Chidike kwuo ya sị m na m nọdụ ọfụma ebe ahụ na ya nwawo onye oko m nwawuru onye ekwulọbịa anyị na-agbawa ofu ihe na-ama ihe ndị m nwere ike ime na ụdị nke adịbeghị n'akụkụ anyị ha ka m egodi ihe ha na-eme mgbe e mesịara nkele daddy thanks ama m na-enecha anya vidio biko asị m ebe onye nọ udo dịla onye nna-ekwu mụkwa udo dịla onye ọbụla ezinụlọ ọbụla ịma na udo adịghị na abụ unu biko jenu ji edozie maka ụdị ihe nke a o nwere ana m agwa mmadụ sị na Ogo is a destiny child, she's a star girl. Ọ bụghị mmadụ nne ya anwụọ family ha dey exposed. That's why anyị ekpekpe na-asị any film that comes with the grave ọ ya bụ na ịma ndị popular until ị nwụọ Chukwu na-agbochapụ ya ihe ahụ ị kwesịrị ime ma fim ga mmadụ your star that is destined to shine mgbe dị ndụ ya shine nọ mgbe dị ndụ ọ bụ ọzọ mgbe ị nwụrụ o bidozie shine nwa kịta Ogo anwụgo ọ bụ na Ogo abụghị star girl ihe ajọ ọsọ okwu ya bụ gidigidi kpochie aka ọkụkọ nke ahụ aga
mana that's to show that she's a star girl na ọ bụkwa destiny child bụ na no matter what anaghị ekpuchi afọ ime aka mmadụ emeghị ebulu kandụl mmụọ ya adọnya n'okpuru bed no matter how long ọ ya etewapụ. Asa nji wee na-ekwu okwu ekwusi ya ike ezinụlọ adịghị n'udo jenu je dozie to avoid something like this maka na ọ bụ na ezinụlọ dị n'udo ndị ilo anaghị abata a sị na azịza dị n'ugwu ada agbaji ya agbaji. Igbo bụ Igbo ka ọ dị na mbọsị ọzọ.